Ojionu. I don't know family na family ndudo una ha achọ nsogbu. Hey. No no ndudo. Ihe nụrụ eziokwu. Ịma akwụkwọ na onye udo maka ha ma like nsogbu. Ịghọtala. So ya ka njikwu nọ na mgbe ọla m ga-alụ n'ọnwa anyị. Mbe nọ na family nọ taa ọnụ ndudo nọ ya dabara m nọ n'ọfụma. Ya mbe nọ na family nọ bịa lụrụ nwaanyị. Chai. Okwu gị ka atọla ka ifo. Onye na-agatara ije nwaanyị ọ nọ nso ka ọ na outside the country. Mụnwa nwere onye na-agata ije ọ mụnwa na mụnwa. Okay. Ka mmata na onye mụ na ya na-ekwu okwu aha gị gịnị kwan? Okay. Aha m ọkụkọ. Eso? Ọkụkọ. Asị achụgaghị gị ma ị na-azụ nwa anụmanụ ị na-azụ dịka ọkụkọ ma ụmụ oruru ihe ndị ọzọ. Asị m aha gị aha ị na-azụ azụ ọwụnụ. Onye ka m gwa gị na aha m wụ ọkụkọ. Ịchọzi ịkpọzi ọfụma ịkpọ ya ọkụkọ Malay. Ọkụkọ Malay? Exactly, yes. Aha gị wụ ọkụkọ? Yes. Ahụla m ya nọ n'isi gị ọkụkọ Malay. Number 19. Ya wụnụ ka nkụ. 20 go babịa. Anyway, ka ahụ nọrọgodo na side. Mana Chineke nna. Abịa masụ aha mmadụ na-eso ya. Ọgwụkwọsa m akparị ga-akparị o. Ịmago otu a m na ugbu a nwa agbọghọbịa dị ka ọ na-awanye ịlụ ụdị otu a obiọma na-akpa anyị. Otu a m nọ ngaga akọsịrị enyi m nwaanyị oge si ya oge alụọkwala m di ya jụọ m sị aha dị gị ọgịnịkwa ọ dị oji ka ọ dị ogologo ọ dị mkpụmkpụ ele otu ọ dị mbịa si oge enyi m nwaanyị aha dị m ọkụkọ Malay hapụdo na Malay aha dị m ọkụkọ ka gbara m azịzara hapụdana nke aha elee certificate iji abaje into matrimony. Certificate kedu ihe mean by certificate ka kọwara m ọfụma ka nghọta ihe mean na certificate. We got this school dịka certificate higher institution tertiary institution commercial imagon. Okay, aghọtago m ihe na-ekwu. Ị mara ihe mere mgbe anyị na-aga akwụkwọ ịghọtago nwa mgbe ihe bịabịa sie ike ịghọtago so ebe m gakwa na primary 6 ịghọta ya nke gakwara ebe a ka m gakwa mgbe ị continue dịka m kọwara gị na nwe ka ihe si bịa sie ike mgbe ya wụ ihe iji aga hụje ka ala aha standard 6 first school living certificate. Exactly. Wono common entrance. He gakwara na common entrance. You get job batana matrimony. Hey. Na mo go there hardly possible. You go be dog with the damus. Like we give we common entrance. Batana matrimony. Ya wa money. I'm na gwagi. Nanyo everything they wrong with you. Everything they wrong with you. You were eziokwu m niile. Why? Calm down. Also calm down. Lelu my office mo na go. Nna m ahụcha na m gị ifo ọzọ. Awan gị ifo. Then mo ke sa bare mmadụ. Mo ke de buru ọbara mpare na akpagharị. Ọkụrụ tie m na bụrụ.
bam bam. Nekedu. Kekwan. Maggi kwan. Nazukwara kita. Hey, I am maga agbala ọkụ o rekwere nnọọ ọsịsọ. Taa, ngwa o iruo gwa m Maggi si ya biko na ya agawala ka anyị gaa hụ nwanne m nwoke. Ngwa gbadokwa anya. Ịnụkwa? Oge bam bam. Oge bam bam. Bam bam. Ojionu. Keburu na agazi keburu buka baga. Apollo. Nah, man. I think I got let one night working at city. I got not to call an attack on Luluta and make one elevate. I know. Oh, she could care. No, you Kake Mongo back. You know, well, time, well, I see front. Anyway, I want him Maggi Cograi, Mos Apollos. Keep on casting it over a mad him. I could come when I go see damn Nancy. Happy, ya conspiracy. Conspiracy. Ya ebubo ka eboro m ihe a ebubo nke weziokwu na agara mana mgbe m gara mana eji m okpu nna bụ enyi ganụ ọwụ afọ ime ọwụ m kebe eziokwu bụ na ị gara mana ọ bụghị ọgụ nwa nwe ndị mmụọ nwezie ị gadịrị na-aga amaghakwa ngụ n'ụdị ọnọdụ ahụ bọọla Maggi ito ịgọ na Apollos agụwo ekpenu nwaanyị ahụ biko dee ekpere m ya ndụ biko ka anyị gaa siti ebe ị gachi ugbo anyị nwere ụmụazị anyị hụrụ tụgasị were ị gara ugbo a gafere nwere ike ugbo a gafee ebokwe gị eme gị conspiracy gị ghọtago so ị gafee mgbe gị gafere legwu anya ebe ị gaje ị nụkwa jisi ike ị nụrụ ihe m kwuru ngwa ijọ gbada anya gbada anya ike weliwe ị nwetara ike ịgwa anyị na-achọ nọmba 6 Durekwe Street. Aro na agba unu. Unu afụ onye dịka mara na unu ga-ekele godi mfe unu na-ajụ m ajụjụ enwe isi na ọdụ. Aro na agba unu. Nkịta eri elesi onye ara nyụrụ. Machi. Ebe
chere biko ele onye ga-ekele ihe ọwụ ele to Ọmụwa. ihe ka m nwa dịkpa ka m ga-ekele ndị mmụọ fọrịkwa agụ egbe eluigwe ndị nwụrụ anwụ gbakọkwa kele gị dị ọtị ibe gị nwụrụ ochie ha chikoda tenụra bịa kelee gị ekele. Imagine so inwe dị respect na ndụ gị nne gị zụrụ gị without respect gị lecha dị mkpa ha ka m nọ elderly person like me bịa kele gị ekele lakwa ka ahịa agịrị m acha gị ịrụrụla aka n'unye ite n'okpuru ite nne gị were ya sie blackboard na nku anya gị na-ahụta onwe gị na ịwụọla nwa agbọghọ maka na ị hụrụ mkpụrụ orenji abụọ si n'obi gị gị na-aṅụ ịpụ olu ome tụtụrụ gị aga n'ọdụ ị nwekwara tebụl manas onye ọbụla nwere tebụl manas akpọ ya oku ya bịa ya ekele ndị ọwụ thank you. Cheregodi ole onye na-ekwu ka table manners lele agadi nwaanyị bib lele gị cheregodi ị bịara city yiri amị trọk lele ha iyi kwụrụ m ifuru na dị city ma ndị amị agbahụ gị ọtọ mara na afọ m abụ mkpụrụ mma ka tụzụrụ gị aga n'ọdụ ewe mkpụrụ si ewe mkpụrụ ube mkpụrụ okobo ewe mkpụrụ ụkwa ite mkpụrụ les mmadụ mkpụrụ ihe iwe ọdịnarị mkpụrụ ewe mkpụrụ dara ebile m hụ ụlọ atọ ụmụ hafụrụ ebe njije beza ndị dịka ụlọ village stout ụmụ anụ ọhịa for your mind iwu city nwoke m dịchiri ere ka akwụna esi m n'ihu pụọ old hilot ledechari lede ụkwụ anwụ lelelelelelele pantị gbara ụka ekwe ihe ọ na-esi agba ọbịa ushi chia ndị mbụ jiri ọkpụ jikwopụkwe gị ọchị ịbịa leta gbakurukwe dị mkpa ha ka m nụ onye ụmụ ha ọka bịa nwoke ahụ ọ nọcha ka ị letara m sị m kelee gị ọnwụ ga-ekele gị egbu ịgaja gị kpọm basket ebe ị lechara m anya mụrụ gị onye ị ga-eme send down the rain ọwụdị ihe m lega abagara m mba ọ na-asị m lega onye ahụ dị klaasị m gị ụmụ agbọghọbịa ndị mụ na ha na-emekọ ihe adịghị highly protected ya ndị gbagotere na size bịa ịpụ biko ama m ụzọ ọwa ebe agara m osisi egbuturu a sị egbujido osisi na anyị ngwụrụ agarụ nga ịga mana ote m siri hụ ya wụ ụzọ bịa ịgawa ama matarịrị ụzọ gịnị ka iyi ihe ọ nwere ihe ndị amị ga-eme gị ndị amị ọmakwanye gị na ya kwụ
Agadi m ata gị ụta. Anụ send down the rain ote ha maghị n'ime ihe bịara nga arahụ ụra m ji nọrọ ka mgbe echi nọrọ ka mgbe na-eji na-akọ aka dị gị nọ nga doze off odu consign go ole ihe itigere ole ihe itigere ama sike gịla onye amị nna ma ọ nwanne gị nwaanyị kọwo onye amị ka ekpo bịa ama sike unu bịara ọwụ ọgụ na mgba amị na polis ọwụ ọkụkọ unu bịara ịdọ ọhịa na ị ga-anụ nnukwu onwe gị ihe m jigide asa gị ụka ihe ọnụ ihe m jigide asa gị ụka ọnụ shi gị eshigbuole m maka sawu na ọnụ gị dị very ọdọfụ erijuole m shi ahụ niile m tara n'ụzọ taa ka m ga-edoga zuo ike nwebere m taịm gị ma berekwa ebere mekwe ka o totoro gị n'abụ kowa maka gị ga-ekowe ya maka chukwu m ji aka m kopuo gị kwera na ihe m na-agwa gị ndị nwoke gị berekwa na ebere maka na ị na-anụzi ọfụma nwa esewa gị mụ na gị bere m aka don't worry araivụọla m na araivụọla m asa gị ga-akpa nkata ka egbute osisi m jiri ha ụzọ nga ama gị chana magịda amatalie plan ụlọ ahụ efe lụọla dem you adanne bịa ka ịpụ ahụbeela m kewa ọnwụ Ojionu onye hubara hubara hen ya family inheritance ọwụla anyị ka ọwụ nwunye m nwoke agwara ngosị gị na ihe anyị gaje n'ime ọ katidral gị mee m daut akwa ịhụnanya ya nwunye anyị nwoke ka ya werele ego teta ọbọ mbụ ego n'ala ego mekpi m kwụrụ pụọ dịka ụlọ ejigheri ote ka ịba gị inside gị sọkọ mbọ ma nne m ọ bịa na ihe m ji sị gị na nwunye anyị nwoke nwere ego mana ọ lụziri nwaanyị enweghị onye ọdọ ga-asị gbuji osisi anyị jiri mata ma ma ije niile na anyị gara n'ala na ka anyị na-aga ya ihe niile anyị gahụbeghị taa anyị na-aga ya anyị na-abịa ozugbo osi guzo n'ọkpọ nga ọ na-awụ mpụta anyị ngwa ndị na-aga na-akwụsị ha gbagha na ngwa anyị gbara breki we anyị jiri kpanwuri asa osisi wee guzo ngwa anaghị m amala ụzọ ihe niile anyị gata anaghị m aga ya osisi ọnwa dị otu ọ bụ ya ga-asị ha gbu ha ya ka anyị ga-amata ụzọ mana ọ kwaala ya anyị bịala awụ na anyị bịala ụlọ nwunye m ka esi ma anyị bịala awụ na anyị bịala Chineke menekwala ụmụ di m nna m nwa di m nwanne nke m unu abịala adị m mma obiọma akpagbuola m ihu ha na ebe erekwa n'otu edete ebe nye na wada aza kọmpand ka aza ịhụrụ gị akịdị ọkwapụsị gị zachia nga ịhụla ha eletela ọkọ ndị awụ ndị lụga m a ga-ahapụ n'oge etu ọ na-amazawa ihe nwaanyị ahụ alụta nwaanyị ya chi ito kọmpand niile enyi wee nwunye m nwoke kwere ọ na-abịa ịma na ọ lọtabe n'ọrụ ka ịhụ dịkwa n'ugo taa ọrụ ole housewife ihe nwere bụ mgbe ele m anya n'ihu biko atala m ahụ I hope ọwụọ ihe a gị na nwanne gị nwoke mere mbọsị a ka na-ewe gị iwe lekwenụ m anya wode nwunye gị ị ga-amụ otu eji agbaghara na-agbaghara ngwa ngwa iwu nwoke Anastasia ka akpọga ana mgbana biko ka ị na-akọ ọ gbasara gị mụrụ otu o siri gbasa m ka ị kọga ejikwa gị na nwanne gị nwoke ejikwa eme mụ na nwanne m nwoke nwee rival ọ gbasadị gị ihe m chọrọ ịgwa gị bụ na agwara gị na aga m elogharị gwagwara gị agwa and elugharịala m so dị afọ berekwa ebere nwa di m obi dịdị m mma ịhụ gị I'm so happy ịhụ gị nke kacha nke ekelere m Chineke na ịkpọ ka chi bịa hụla m emi na ị ga na-akọta akụkọ akwa ụwa kwanụ onye gịnị ya ga-eme gịnị agba mkpa ụwa ama m ibidola ebido ahụrụ m n'anya biko aha m wụ Ụkachi awụdụ m ichoku ke m na-awụ onye ashịrị enwere m handwork nwunye m nwoke agala n'ọrụ egede ọrụ ole ọ housewife ndị housewife agaghị ọrụ ọ nwoke na-ata ahụ ha na-elobari ebu n'ukwu nsogbu adị bịanụ biko ka m kpọbagodi unu n'obi dị m mma ihe unu ka anyị gbago ka m gadụwara n'ụlọ akpa
sikwa n'unu rumu ebe unu ga-anọ ịhụna ihe m gwara gị akwa mkpọ ya mgbe a ga-esi na ọnụ m oshi ma ọ na ekwu m oke ụka ịhụna ya nwaanyị hụrụ ụmụ di ahụ anyị tara taa fee iyi fee agụ fee nta fee imo ihe mbuzo ọ ga-ebuzo aja ya ọwụọ ka a gaji anyị rum so ha na ihe ka mgbe ọ gaji anyị rum ihe ka maka ịgaji anyị ụlọ gbakwuchi anyị ụzọ anyị bụ ndị prizina giant talent nga anyị ga-alakpu ma ahụ ije anyị ma erikwere n'ihe ụmụ dị gịtara ka mgbe ụkọtụ kamgbe ịmụkacha kamgbe anyị pụrụ ihe gaa ọzọ dị ka ndị taizi echi eke bụ anyị echi ebe ekufe ya etu ka ị na-ebugharị anyị ka ozu mada ma ahụ ije anyị riele elu ụzọ gbapụ ọfụma ndị ochie ha mere ha ọ na-ata aka ndị amụrọbara ọbụrụ ha ọnụ ndị aka akpa amara ha ọ na-ejide anyị ihe sa anyị ka anyị garie enyi anyị gwagịsa ịbụ agụrụ bịa enyi onye m ga-enyo ngwadụ ga-agaji anyị ụlọ anyị lakpụrụ anyị nwa mbesand ọwụdị otu ahụ iche ka o ji dere a sị m otu unu ka bịakwara na-abịa ike ga-agwụkwala n'unu masị ka m zi n'unu dowakwara n'unu akpa unu ezutukwa n'ike ṅụọ ọnụ mmiri emechaa m enwere nwayọọ bịa gaa hazie ihe unu ga-eri anyị Samaria nye mmiri chere biko iwe ga-arụkwala ọkụ ka ị gaa mezitere anyị ihe anyị ga-eri ka ị gaa ya bụ present continuous ọkwa ya wa aprepai bedi aprepai agabedere ya ahịa agwada ngo mgbe m bịara nga ọsọ na na-eme m ọ nga ka m butere agụrụ si atọ m mgbere afọ rịrịrị ewezụga na m ji ọsọ gbalalụ gị teki ova na-enye mmiri n'ụlọ anụgwule ma anwụ onye oshiliri ha gara ihe fast food ebu n'ọchị ụtọ ọrịa eji gaga ruo osisi guzo nga m na-eji amata ụzọ gbughaa ya ka ya nyere ọda si gbughaa ya ka m da amatala ụzọ bịa nga mana ọ kwaala na ya ọmadịsị ihe m wụ lion ama ọ nọ n'ala hụ ọnwa nwoke ọgbaru mmike mmi onye kwe mgbarọ ya ha onye ụmụ ha ọka dị ka ọ chọrọ iji egwu nwoke ahụ ọnụ white ha agada awa ọkọ Ojionu nwa di m ọ dị na-ekwu ihe a ele otu m ji asị ha gbutuokwa n'osisi maka ka ifu ụzọ ana ịbịala ebe a mbụ bịarịa akwa elekwa na otu o ji eme gị nkọjọ gụkwa bịa agwa otu m ga-eji gwa ha gbutuo osisi ahụ na flawa na-ada ya na-eme ebe niile ya na-adị otu ọwụ si enye ọdasị ka egbupụkwana ya elekwana ma nga ọ ga-adị mma ha kwụkwanụ bịanụnụ ka anyị ga ị ga-ala ike ị na-ebe boys quarter ebe azụ ụlọ ka ọ wụnụ m kpọbanụ gị n'elu mgbe ahụ ị bịaranụ nke mbụ eme ị nọ na boys quarter manụ m ị ga-ala ike ịnọ nga ma ọkwanụ mkpọbanụ gị ha na mkparị ga-ejule m afọ na nwunye m nwoke lụlụ gị ọwụ mkparị nọmba 1 mana agadi m ekwe ka inye m dọbụl asọt ọkụ eke ga-agbawa m obi ka emege nwa ya nwa maka chukwu mmiri ego ka amụsụ wara na-agbago mmi dị mkpa ha ka m nọ ọ pụrụ nwa ezi maka ote enweta esiri m ihe nri agha ọ mmi ga-anọchi anya dị ọkwụra mmi ga-aga na boys quarter adịkwa m na-ekushi ote m hụrụ ele m anya ma na-ekushi eri m ka m sị nwunye bụ ime ụlọ nwunye gị nwoke nwunye anyị nwe ụlọ anyị agaghị aga na boys quarter main building nwoke anyị adanne biko nwere ike ịpụtara m n'ụzọ m gafere m ka ime ngwa ngwa All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.